anyị ga-anwụnụ n'ọlụ a mba it's not my portion. Olele unu kunu si wee kwuo na afọ anyị ka anyị na-achụ nụ na ọ nwere ụkọ ya ji nke ya ha si m ọkụ agụnyele nwata n'aka nwanne regbunu ya ọlụ ka anyị ji eme ụwa ọlụ ịgara egbu n'anyị ibe nna nna anyị ha dapụrụ anyị ọ ga-eregbunu anyị ka egwu ịgaghị egbu n'anyị chacha egwu ịgaghị edunaga anyị ọlụ ọ ga-egbu n'anyị egwu ọ ga-egbu n'anyị ka njọ ga-egbu n'anyị onwelife anyị mere ị ga-egbu n'anyị onwelife anyị mere Olise kwere akụkụ gị nwa n'ilu ọrụ ahụ ọkụ ife isi anyị ka anyị na-eme esi na ọ bụ ịgbapụ ka ngozi ji abịa n'ilu ọrụ ka anyị nọ ife anyị ga-ejiji ụmụazị ndị ka anyị na-achọzinụ ọmụkwalụ ka ọ ya adị ma ọkụkọ tagbu onye anyị eji efi wee kwa ekwana ife bụ ụmụ gị onye mma egwu na-esi a were ba bụ kwubiela ya okwu a ife onye ji elili ya bụ ya dị n'ụwa ụmụnne m ebe onye si achị afọ ya bụ ya na Naịjirịa ị na-alụ ọlụ Chineke ọlụ nwe bụ n'anyị ị na-alụ ọlụ moto nwanne m moto bụ n'anyị ị na-arị enu ete nkwụ nwanne m adakwa n'enu chachale ibaji achafu ebu na yo n'enu ụwa n'ọkụ ụwa ka anyị nwane mmehie onye na-agba mbọ ga-enweta ife dị mma n'ọbụrụ ọnwụ ka anyị chọrọ jebe n'ọkwa ndụ ka anyị na-eji mmezi Olise bi n'igwe ga-enyelu anyị aka n'ụwa ọlụ ịgaghị egbu anyị chachale ọlụ ịgaghị egbu anyị egwu ịgaghị egbu anyị enugo egwu ịgaghị egbu anyị onye mụmụtụ ikwuru ka ọ dị biko wọlọji bezuola ya ekpela ọkpafọ ya n'ogodo anyị asị m ife menanye ebe anyị na-achụ afa ya one n'ụwa ana ga-eji ụjọ wee dara enwe n'enu n'ebe akwa m oyi m no food for lazy man n'oyibo kwuru ya ọsụkwala eti okwe ka eji eji okwe n'ụwa anyị akwụkwọ nsọ welukwue the blessings of the Lord will make it rich and the added no sorrow chachale ya bụ n'ọgbafọ ya n'obodo anyị